ni Jesu. Tata bụ ụka nke 11 n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ ebe a tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ya akarịta ụka tata. Na aja nke Mass tata, ịma Ikebodo na-enye Chineke ekene wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ndị a niile na-echeta mgbe eji were mụọ Antonio Okonkwo, Chukwuemelie Ibekilo na Anthony Ikebodo, onye nke tata bụ feast day ya. Ka Chineke na-agọzi ha na-edu ha. Linus na Maria Okeosisi na ezinụlọ ya na-enye Chineke ekene n'isi nwa ha nwanyị, onye nke etubere ugo mmụta na high school, nọrọkwa ebe ahụ nyekwuo ya AA degree na 2-year college, wee na-ayọkwa ngọzi Chineke na ezinụlọ ya niile ka o duru ha na-aga. Ezinụlọ Boni na Uju Ezechukwu na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya n'isi ezinụlọ ha niile, ka Chineke na-agọzikwa ha. Joe na Priscilla Abekobe na-enye Chineke ekene maka ọdịmma ya, ebere ya na ịhụnanya ya n'isi ezinụlọ ha niile, ọkachasị oge pandemic ya niile, wee na-ayọkwa ka Chineke na-echekwaba na-edu ha. Ndị niile bụ ndị Legion of Mary na-ayọ maka ọdịmma nke arụ na ọdịmma nke mkpụrụ obi ndị otu nke ha niile. Ezinụlọ Ebunilo na-ayọ maka mkpụrụ obi Chinwoke Ebunilo na Sister Kirian Ebunilo. Josephine Chinwoke Ebunilo na Sister Kirian Ebunilo. Ezinụlọ Odenigbo na Ọkwọ na-ayọ maka mkpụrụ obi Teresa Okike Odenigbo ni Ọkwọ. Ezinụlọ Rose Mmadụ na Nyanwa na-ayọ maka mkpụrụ obi Legachi Peggy Mmadụ Ụzọ Ukwu. Emmanuel Emeka Akudinobi na-ayọ maka mkpụrụ obi nwunye ya Patricia Akudinobi, arọ abụọ o ji wee rapụ ụwa nke a. Ịma Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Godfrey Ichoku Ọwa, Catherine Ichoku Ọwa, Sister Divitua Ichoku Ọwa, Kajetan Ichoku Ọwa na Damian Mmaduchukwu Umeibe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtara ebe a, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Ezigwe Chukwu meghere anyị ụzọ ka igwe. Ezigwe Chukwu meghere anyị ụzọ ka igwe. Ala ọma nna anyị, ala ọma nna anyị, ala mara
Chukwu meghere anyị ụzọ ka igwe ala mara mma ala Chukwu meghere anyị ụzọ ka igwe eze igwe Chukwu igwe meghere ụzọ meghere anyị ụzọ ka igwe eze igwe Chukwu meghere anyị ụzọ ka igwe eze igwe Chukwu meghere anyị ụzọ ka igwe ala ọma nna anyị ala ọma nna anyị ala mara mma ala Chukwu meghere anyị ụzọ ka igwe ala mara mma ala Chukwu meghere anyị ụzọ ka igwe Nna na nwa na mmụọ nsọ. Amen. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịka n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Dịrịkwara gị. Ụmụnne na Kristi, anyị ji afa dịkwa na Jesu Kristi na-anabata mmadụ niile na-anabata anyị niile n'emume Yukarịstịa nke ụbọchị tata. Agbapụtagoro anyị ndị na-ekpere anyị n'ụzọ pụrụ iche ka anyị tiezienụ mba anyị ndị ọzọ ga bụrụfa ncha bute n'iru Chineke bụ onye fụrụ anyị n'anya. Ka anyị chetakwa na anyị ncha bụ ndị mmehie ndị na-ayọ ebere Chineke mgbe niile ka anyị yọọ ọnụ mgbaghalụ na ngọzi nke ya bụ Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ume njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-ayọtara anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaala anyị nje anyị ga duru anyị na ndụ ebe ebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ ndị ihe ha na-asọ ndị ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị sekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O sekpụrụwa Chukwu eze nke eluigwe, Chukwu Nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi sotu nwa Chineke mụrụ, dị nwere ịbụ Chukwu nwa atụrụ nke Chineke nwa nke Nna, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nara arịrịọ anyị, onye nọ n'aka nri Nna, mere anyị ebere, mere anyị ebere. N'ihi na nsọ gị dị asọ, sọsọ gị bụ dị nwenụ, sọsọ gị onye
Jesu Kristi kacha dị elu nyere mmụọ nsọ n'ebube Chukwu Nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke, gị bụ ike ndị tụkwasịrị nchekwube na gị, were obiọma nụrụ ekpere anyị. Ewepụ gị, o nweghị ihe anyị pụrụ imenụ, maka ihi adịghị ike nke anyị. Biko were amara gị nyere anyị aka mgbe niile, ka anyị kwudosie ike n'iwu gị, bịakwa were omume anyị na echiche anyị na-eme ihe ga-adị gị mma oge niile, site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gara dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezekiel. Lee ihe Onyenwe anyị Chineke kwuru: site n'elu osisi sida aga m esi n'ebe ahụ kacha elu na ngalaba ya gbajiri ome ya. Aga m eji aka m kụnye ome osisi ahụ na nnukwu ugwu dị oke elu. Aga m akụnye ya n'ugwu dị n'elu nke Israel. Ọ ga-epupụta ngalaba, bịakwa mịa mkpụrụ, bịakwa ghọọ osisi sida dị ebube. Ụdị nnụnụ niile ga-ebi n'okpuru ya. Anụ ufe niile ga-ebi na ndo ngalaba ya. Osisi niile nọ n'ọhịa ga-amata na mụ onwe m bụ di nwenụ, na-ewedata osisi ukwu ala, bịakwa na-ewelite osisi nta elu. Ma ọ bụ na-eme ka osisi dị ndụ kpọọ nkụ, bịakwa na-eme ka osisi kpọrọ nkụ jupụta na ndụ. Ma mụ onwe m bụ di nwenụ ekwuola ya, aga m eme ya. Okwu nke osebụlụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: onye nwe anyị, ọ dị mma inye gị ekele. Zaa na ya. Onye nwe anyị, ọ dị mma inye gị ekele. Ọ dị mma inye gị ekele. Zaa na ya. Onye nwe anyị, ọ dị mma inye gị ekele. Ọ dị mma inye gị ekele. Ọ dị mma inye onye nwe anyị ekele, ya na ikwere gị bụ onye kacha elu ukwu otito. Bịakwa na-ekwupụta obiọma gị n'ụzọ ụtụtụ, bidokwa n'abalị na-ekwupụta ịdị mma gị ruo na chi ọbụbọ. Ọ dị mma inye gị ekele. Ọ dị mma inye gị ekele. Onye nwe anyị, ọ dị mma inye gị ekele. Ọ dị mma inye gị ekele. Onye ezi omume ga-eto ogologo maa mma dịka nkwụ. Ọ ga-etowapụ dịka osisi sida nke Lebanon. Ndị a kụrụ n'ụlọ nke onye nwe anyị ga-eto ogologo,
maa mma n'ogige nke Chineke anyị. Ọ dị mma inye gị ekele, ọ dị mma inye gị ekele, onye nwe anyị. Ọ dị mma inye gị ekele, ọ dị mma inye gị ekele. Ha ga-amịgide mkpọrọ mee agadi, bịakwa jupụta na ndụ gbasikwara ike, na-ekwupụta ka onye nwe anyị si kwụba aka ọtọ. Nkume m, onye na-ebughị ọrụ ọbụla. Ọ dị mma inye gị ekele, ọ dị mma inye gị ekele, onye nwe anyị. Ọ dị mma inye gị ekele, ọ dị mma inye gị ekele. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara ndị Kọrint. Anyị jupụtara n'obi si ike mgbe dum, mgbe ọbụla anyị chetara na ibi ndụ n'anụ ahụ bụ isi n'ebe onye nwe anyị kwapụ gbalaa n'obodo ọzọ. Ọ bụrụ na anyị jiri okwukwe biri n'agbanyeghị ihe anya hụrụ, ekwuru m na anyị jupụtara n'obi si ike. Nke a na n'ezie anyị chọrọ ịkwapụ n'anụ ahụ, bịakwa kwaba n'ụlọ anyị nke dị n'ebe onye nwe anyị. Ma anyị bi n'anụ ahụ, ma anyị kwapụrụ n'anụ ahụ. Ihe anyị bụ n'obi bụ ime ihe na-amasị ya, maka na anyị ga-agba eziokwu niile banyere anyị n'anwụ n'ụlọ ikpe nke Kristi. Onye ọbụla n'ime anyị ga-erite ụgwọ kwesịrị ya maka ihe dum o mere n'anụ ahụ, ma ha bụ ndị ọma ma ha bụ ndị ọjọọ. Okwu nke osebụrụ ụwa. Ale, ale, aleluya. Ale, ale, aleluya. Ale, ale, aleluya. Aleluya, aleluya. Onye nwe anyị kwuru sị, ana m akpọ unu ndị enyi m, n'ihi na emeela m ka unu mata ịdị ndụ ihe niile nna m gwara m. Aleluya, ale, ale, aleluya. Ale, ale, aleluya. Ale, ale, aleluya. Aleluya, aleluya. Nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Mak dere. Otito dere gị dịnwe n'anyị. Jesu gwara igwe mmadụ ahụ sị, lee ihe alaeze Chineke dị ka ya. Otu nwoke ghara mkpụrụ n'ubi ya, ma n'abalị ma n'ehihie, ma mgbe ọ nọ n'ụra ma mgbe ọ mụ anya, mkpụrụ ahụ na-epulite,
na-eto. Otu esi eto nwoke ahụ amaghị. Ala ji aka ya na-eme mbụrụ, buru ụzọ pupụta ome, bịakwa mepụta okooko, bịakwa mịta mbụrụ kara aka n'ime okooko. Mgbe ihe a kọrọ n'ubi chara, ọ naghị atụfu oge o bido iwe ihe ubi n'ihi na oge ya eruola. Ọ bịakwa sị, olee ihe anyị ga-asị na alaeze Chineke dị ka ya? Gịnị ka anyị ga-eji tụnyere ya? Ọ dị ka mkpụrụ mọstad, nke bụ mkpụrụ kacha ibe ya ntakịrị na mkpụrụ osisi niile a kụrụ n'ala. Ma mgbe a kụsịrị ya, o too, bụrụ osisi kacha ibe ya ibu n'ihe niile. Ọ na-etopụta, buo ibu, nwee ngalaba dị ogologo, nke na ụmụ nnụnụ na-efe efe nweziri ike nwakwụ n'okpuru ya. O jikwara ọtụtụ ilu dị otu a gwa ha okwu ha nwere ike ịghọta. Sọ n'ilu ka ọ na-agwa ha okwu. Ma mgbe naanị ya na ụmụazụ ya nọ, ọ na-akọwara ha ihe niile. Oziọma nke ose bụ ụwa. Otito dịrị gị, Kristi. Dị nwere ụwa n'ihe niile dị na ya, osimiri n'ihe niile dị na ya. Ọ bụ ya kwụbara ya n'elu osimiri, kwudosie ya ike n'elu mmiri. Amen. Ụmụnne na Kristi, anyị ewelego obi aṅụrị gbakọ n'ọzọ dị ka ụmụafọ ala Igbo, ka anyị were asụsụ anyị, omenala anyị na ejirimara anyị wee bunie afa Chineke anyị elu. Ihe ọgụgụ ndị agụla anyị n'ụbọchị tata na-agba anyị ka anyị tụgharịa uche n'ihe omimi dị n'ime ụwa nke anyị nọ n'ime ya, ka anyị jụọ onwe anyị ajụjụ: kedu ihe anyị ma, kedu ndị anyị amarọ? Kedu ụzọ ka mma anyị ga-esi na-aga njem anyị n'ime ụwa anyị nọ n'ime ya? Ka anyị malite n'ihe ọgụ nke mbụ, gụpụta obere ihe na ya. Ọ sị, osisi niile nọ n'ọhịa ga-amata na m onwe m bụ di nwenu, na ọ bụ mụnwa bụ di nwenu na-ewedata osisi ukwu ala, bịakwa na-ewelite osisi dị nta enu, na ọ bụ m na-eme ka osisi dị ndụ gbaa nkụ, bịakwa na-eme ka osisi gbara nkụ jupụta na ndụ. Anyị lekwa ya n'ihe ọgụ nke ozi ọma, anyị ga-afụ na ọ na-ekwukwa ụdị ihe ahụ. Ozi ọma wee sị na onye ọrụ ugbo
na-eje n'ugbo ya ma ọ na gadin je kụọ mkpụrụ akụkụ, kụọ mkpụrụ ọka, o tinye ya n'ala, ma mgbe ọ na-alahụ ụra, ma mgbe ọ mụ anya, ma mgbe ọ na-eje ọrụ, ma mgbe ọ na-eli nri, ma mgbe ọ na-eme ihe dị iche iche, ihe ọ kụnyere n'ala a na-eto na-aga n'iru. Mana ka ihe ndị a si eme, ọ marọ ihe ọ na-echezi bụ ka owuwe ihe ubi luo, ka o wee jee ghọta ọka mepụtara ya. Kedu ihe anyị ma n'ụwa anụnwa? Kedu ndị anyị amarọ? Ka anyị ga-esi na-aga njem n'elu ụwa? Ihe niile wee bụrụ ihe omimi dị n'ụwa nke anyị nọ n'ime ya. Kịta anyị nọ na California, asị na enwere drought, na mmiri anaghị ezo nnukwu, mmiri adịghị ezo, n'agbanyeghị na enwere ocean dị ebe ọ ga-eri obodo a ma asị mmiri na-apụta, right? Ịchọ gaa lee na oceans, gaa na Manhattan Beach, gaa na Venice, gaa na San Pedro, ka ịfụ sea of ocean. Ka ga-esi ekwu ya say it anyhow. Ka ịfụ mmiri, inegudo anya ihe niile anya gị ya afụ. Ọ bụ na ọgụ ndị si ebe a jee vacation, jee sightseeing na Catalina Island, nke a ị ga-anọ n'ụgbọ mmiri maybe up to an hour or thereabout na-eje. Ihe ị ga-afụ mmiri, emeda ha mmiri a wee gba strike wee pụta n'elu ala agba ya tsunami agba ya ọlọ. So n'agbanyeghị na enwere mmiri niile ahụ gbara round ju ebe niile, isi ebe a na-aga Northern California, ịgba 101 north, kwa 101 north, ị ga-afụgodo ocean by your left. Alright, fụgodo ya almost lukwe San Francisco mmiri, but still mmiri anaghị ezo. Eche m ebe mmiri na mmiri aga na-ezo nnukwu ebe a ha ncha wee bụrụ gịnị? Ihe omimi nwaanyị na-ekwu maka ya, ọ sị na osisi nwere abụba juru ebe ga-akpọnwụ, nke gbanwụrụ akpọnwụ ejupụta na ndụ. Na mmadụ na-akụnye mkpụrụ ọka n'ubi, ọ mara ka o si eto, ọ marakwa ka ọ ga-esi kọwaa ya. Enwere ike ndị mere agriculture akọtụ nwa obere, mana we don't really have the answer. Enwere ihe omimi, eziokwu abụ na eziokwu, ma ya kala uche mmadụ nghọta. Ka ga-esi kọwaa ya? Oge ụfọdụ anyị asụ na modern nature. Gịnị bụ modern nature? Modern nature na onwe ya ukwu gịnị? Ihe omimi ka ha nchabụ. Ndị Igbo tie ịma, ndị Igbo anyị, ndị Igbo natural philosophers, ndị Igbo tie ya ọfụma sị na ofu nne na-amụ mana ofu chi adịghị eke. Ị ga-afụ ndị ofu nne ji mana ihe dị iche bụ ebu. Anyị agaghị aghọtacha ya. Ha ncha bụ ihe omimi dị na ndụ n'ụwa. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi abụọ Pọl degara ndị ụka na Kọrint, wee gbanị ya inye anyị etu anyị ga-esi wee na-enegara ihe ụwa anya, maka na ihe anyị amaghị ebuka. Pọl wee sị, we walk by faith, na ọ bụkwa n'okwukwe n'ebe Chineke nọ ka anyị ga-eji were nwayọọ were umeala wee na-azọnye njem
maka dịka anyị sikwe n'ukwe dị nwee n'ụwa ụwa na ihe niile dị na ya, anyị eji nwayọọ were na-azọnye na ihe omimi niile dị n'ime ụwa nke anyị nọ n'ime ya, na-azọnye ije anyị. Mgbe anyị ekwu maka iji okwukwe wee na-aga, anyị na-ekwu maka iji nchekwube na ịfụnanya, maka ha ịtọ na-ejekọ ọnụ: okwukwe, nchekwube na ịfụnanya. Anyị were ya were na-aga njem anyị n'ime ụwa, wee jisi ike bido n'oge kụziere ụmụ anyị etu anyị nwere ike, kụziere ndị na-eto eto na si ji nwayọọ n'ụwa jupụtara n'ihe omimi, na si ji nwayọọ, maka na a sị na onye gbakara echie n'ọsọ, onye buru chi ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ. Na si ji nwayọọ, ọ dị ka ibunye nwa gị ibunye moto ọfụ, nwa gị na-eto eto dị na coming of age 18, 19, 20, 21, ewee bunye new car. Mgbe ị na-ebunye moto ahụ, ị na-ebunye ya ma wuti ume mmapụ na-asị ya, nwa m biko mee gịnị, jikwe nwayọọ na ihe anyị jikwe bụ ọkwa enjin. ihe a na-ejikwa ihe emeshio, maka iji emeshio enwere ike eme nwebere mistake, enwere ike ji nwayọọ na ọ bụ etu ife ụwa dị na ụwa jupụtara na ihe omimi. Ọ ya ka ụka na-agwakwa n'anyị, ewebe n'ime nzukọ ụka wee jisi ike na-egbughela anyị ihe omimi n'ụwa nwayọọ etu ụka nwere ike, ihe omimi dị n'ime nke ndụ, wee na-agwa anyị maka iji okwukwe wee na-aga, iji nchekwube na n'ịfụnanya. Ụka a na-agbaziri anyị, na-eficha anyị, na-edozi anyị. Ọ gwara ya ka Pope Francis ji wee sị na the world, or rather the church is a field hospital. Church is a field hospital, ebe mmadụ niile juru a na-edozi, na-eme ka ọ dị mma. Ọ gwara ka anyị na-ekwu ụmụnne na Kristi na mgbe ọbụla anyị zukọrọ ọnụ dịka ụmụnne, ka anyị na-arịọ amara nke Chineke, ebe ọ bụ na ihe anyị amara buru ibu, anyị anaghị Chineke ka ọ na-egbuwere anyị, ka anyị na-enwe nghọta, ka anyị na-amụ onwe anyị, na-aghọta onwe anyị. Ma n'ezinụlọ, ndị bi n'ezinụlọ di na nwunye a na-amụ onwe ha, na-aghọta onwe ha, study one another, ka a na-aghọta, ka e wee nwee ike biri n'udo, ka e wee nwee ezigbo olileanya ebe a na-eje, maka na ofu ihe ka a na-achọkwa, na ka ọ dị mma ka a na-achọ. Ka ihe na amara nke Chineke na odudu ya na nchekwaba ya n'ime ndụ anyị, ka anyị wee jisi ike na-egbokọta onwe anyị ọnụ dịka Igbo Catholic Community ebe nụnwa, na-egbokọta onwe anyị ọnụ na ezinụlọ anyị dị iche iche, ka ụka nke Kristi nke na-ebido n'ezinụlọ wee mee gịnị, wee dịrị mma na-aga. Maka na ezinụlọ dị mma, ụwa dị mma, ụka dị mma. Ka Chineke nyere anyị aka, na-echekwaba anyị, na-agbaziri anyị oge ncha site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke, Nna ji ike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, eme ya eme,
ya na nna bụ otu ihe ihe ha jiri bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'ube n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ elie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu ọ rịagoro n'eluigwe nọrọ n'aka nri nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esebụrụ na-etokọta ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ amen. dị nwere nwe ụwa na ihe niile dị n'ime ya ngwana ka anyị kọsara ya mba anyị gaa. maka nna anyị dị asọ bụ pope ka ekpere ndị otu Kraịst wetara ya mmejupụta nke ihe niile o bu n'uche maka ọdịmma nzukọ nsọ Kraịst. anyị ayọọ gị dị nwere anyị n'ụlọ ahịhịa anyị maka onye isi obodo Amerịka, ndị gọvanọ, ndị ọchịchị ime obodo na ndị mmebi iwu, ka Chukwu mmụọ nsọ na-agba ha ume n'ịrụ ọrụ nke ndozi obodo. anyị ayọọ gị dị nwere anyị n'ụlọ ahịhịa anyị maka ụmụ akwụkwọ na ndị nkụzi, ndị nke na-emechi agụmakwụkwọ ha n'oge a, ka ekpere anyị na amara nke onye nwe anyị duba ha n'afọ akwụkwọ ọhụrụ nke na-abịa. anyị ayọọ gị dị nwere anyị n'ụlọ ahịhịa anyị maka ndị ihe na-esiri ike, ndị okenye na ndị ahụ na-esighị ike, ọkacha ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka Chineke nọnyelụ fa ma belatara fa ihe isi ike n'ime ndụ ha, nye ha amara ịnọgide n'ime Chineke. anyị ayọọ gị dị nwere anyị anyị maka ndị otu Kraịst niile gbakọrọ n'ebe a tata, ka Chineke nyere anyị aka iji ike anyị na obi anyị niile na-eme uche Kraịst oge niile. anyị ayọọ gị dị nwere anyị anyị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Mass tata, ka Chineke nye ha ezumike ebe ebe. anyị ayọọ gị dị nwere anyị anyị ka anyị tiezie ebumnuche anyị n'ofu n'ofu na Mass nke ụbọchị tata. Chineke ji ike niile na kasị afọma, anyị bụ ụmụ odibo gị agbakọkwa n'ọzọ n'ụlọ nsọ gị n'ụbọchị tata, wee na-ebunye afa gị elu, wee na-akọsakwala gị mba anyị dị iche iche. biko gbatara anyị ọsọ enyemaka, gọzie anyị, na-echekwaba anyị oge ncha site na Kristi onye nwe anyị. amen. oge onyinye. ile anya n'iru gị, ga-ele anya n'azụ gị, ile anya n'aka nri gị, mgbe ilere anya n'aka ekpe gị, ị bụrụ onye eziokwu, ị ga-ahụ ihe ga-eme ka eja Chineke m. asị m na ị ga-ahụ ihe ga-eme ka eja Chineke. arụ ike gị ga-abụ ihe ga-eme ka eja Chineke. akụ na ụba gị Nkịta bụ oge onyinye ka anyị pụtara. Enwere basketi abụọ n'iru ebe a. ndụ o nyere gị ga-abụ ihe m ga-eme ka ejewe Chineke mma. ezinụlọ gị ga-abụ ihe m ga-eme ka ejewe Chineke
Chineke mma. Jaa Chineke mma nwanne m nwanyị, jaa Chineke mma o. Jaa Chineke mma onye ọ gọziri gị, jaa Chineke mma o. Jaa Chineke mma nwanne m nwoke, jaa Chineke mma o. Jaa Chineke mma onye nwere ndụ gị, jaa Chineke mma. Anyị ga-ahụ Ihe ga-eme ka jara Chineke mma. asị nne ga-ahụ Ihe ga-eme ka jara Chineke ndị mma. onyere gị ga-abụ Ihe ga-eme ka jara Chineke mma. ezinụlọ gị ga-abụ Ihe ga-eme ka jara Chineke mma. Ka jara Chineke mma. anụrụ ndị na-agwọ ọrịa anụrụ ndị na-enye ndụ wee bịa na ọ bụrụ eziokwu. Anyị nụrụ ndị na-eme ọmara, anyị nụrụ ndị na-eke ego, anyị nụrụ ndị na-eke nwa, anyị bịa na ọ bụrụ eziokwu. Ede mma, Ede mma, ede mma, ọmara ede mma, onye nwe anyị ede mma, ede mma, ede mma, ede mma, ede mma, onye nwe anyị ede mma. onye mma, ome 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 mma. Aja dị nsọ, Aja dị oke ọnụ ka ụmụ Chineke na-achụrụ Chukwu. Aja anyị na-achụrụ Chukwu bụ arụ na mkpụrụ obi anyị. Nara nna, nara onyinye ụmụ gị, nara aja dị nsọ. Nara nna, nara onyinye ụmụ gị, aja dị nsọ. Yabanụ ụmụnna m ka aja anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anọ. onye nwe anyị nara aja n'aka gị maka otito na ebube aha gị, maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ ya dị asọ. Amen. Chineke anyị, iji achịcha na mmanya nke a na-azụ anyị, werekwa ihe ọgbụgba ndụ nke a na-eme ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị site n'ihe ndị a na-enweta enyemaka gị ma n'ahụ ma na mkpụrụ obi site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị, welite n'obi enu. anyị ewelitego obi anyị elu n'ebe dị nwere anyị nọ. Ka anyị na-edị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwere anyị. Ọ sọrọ gị idogharị ihe niile n'okpuru ya, wee mee ka mmadụ niile keta oke na ụba ya. Ọ bụ ezie na ọ dị n'ụdị Chukwu, mana ọ napụrụ onwe ya ebube ya, wee nyeghachi ụwa udo site n'ọbara nke ọ gbara n'elu obe. Nke a mere ejiri welite ya elu karịa ihe niile ekere eke. O wee bụrụ ụzọ nzọpụta ebe
maka ndị niile na-eso ya. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nsọ, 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 Chineke nke nsọ, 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 ebube gị nsọ, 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 tọpụtara nsọ, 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 Hosanna, nsọ, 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 Hosanna, nsọ, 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 ọ dị ngọzi nsọ, onye bịara, nsọ, onye bịara, nsọ, onye nwanyị, nsọ, Hosanna, Hosanna, nsọ, Hosanna, nsọ, Hosanna, nsọ. na ịdị nsọ ezi sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-ya ka ido onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito ya nwa ya nye gị ụmụazụ ya sị: naranụ m nke a rie na unu niile ka aba ahụ m ka a ga-eduru nye maka unu. etu ahụ ka o si mee mgbe ha dịchara nne anyị asị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị: naranụ m nke a ṅụọ na unu niile ka bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewee gbaalụ njọ. na-emenụ nke a na ncheta nke m. Esegbulu m gị tupu dị na nzuzo, Onye nọ n'ezie n'ode sakramenti, eji m obi m kwere n'ihe omimi nke ka uche mmadụ. nna na ncheta nke ọnwụ na mbete n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta ebe ebe. anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihe gị na-efe gị. anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. gọzie popu anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. biko meela anyị ihe ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. amen. ụmụnna ka anyị were ekpere nnọọ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otito dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe. nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ga dị ka anyị si gbaghara ndị mehiere anyị,
ekwela ka anyị kwe na nranye ma zọpụta anyị n'ajọ ife amen. zọpụta anyị anyị narịọ gị ose bụ n'ajọ ihe niile were ebere gị dị n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe. Enwe anyị Jesu Kristi, nwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anyị na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile dịka uche gị siri chọọ, gị bere dị ndụ na-achị ebe. Amen. Udo nke ose bụ adịrị ụnụ mgbe niile dịkwara gị. Fela nwanne gị aka maka ekene nke udo. Udo na ịfụnanya Kristi. Ịfụnanya nke Kristi. Nwa atụrụ nke Chineke. Nwa atụrụ nke Chineke. Onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke. Nwa atụrụ nke Chineke. Onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere. Nwa atụrụ nke Chineke. Nwa atụrụ nke Chineke. Onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye kpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Di nwenụ m, etosiro m ka ịbata n'ime ụlọ m ma kwuru asọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ha nọbụrụ aka chekwaba anyị ruo na ndụ ebe. Amen. 2 communion stations, one over here and the other one over there. Ka anyị pụtara. N'oriri dị asọ, eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta biya ọma. Bụrụ otu n'ime mmụọ, ọrụ ebube, ọrụ ịtụnanya ya na ife omimi. Chineke bụ amamihe n'onwe ya. Ịhụnanya ya ebukakwa, ụmụ mmadụ kelenụchakwa. Nna ekele dịrị gị Chukwu. Nna ekele dịrị gị Chukwu. Bịanụrụ m rie, bịanụrụ m ṅụọ. Jesu bara anyị niile. Onye riri arụ m ṅụọ ọbara m. Ga-ebiri n'ime m, mbiri n'ime ya. Ngwanụ ka anyị tobe ya. N'oriri dị asọ, eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịa biya ọma. Bụrụ otu n'ime mmụọ, ọlụ ebube, ọrụ ịtụnanya ya na ihe omimi. Chineke bụ amamihe n'onwe ya. Ịhụnanya ya ebukakwọ, ụmụ mmadụ kelenụ Chukwu. Dona ekele dịrị gị Chukwu. Dona ekele dịrị gị Chukwu. Abụ m ụzọ, bụ
n'eziokwu. Yesu gwara anyị niile, onye sobe m ga-enwe ndụ ọkpụ. ngwanụ ka anyị sobe ya. N'oriri dị asọ, eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịa biọma, bụrụ otu n'ime mmụọ. Ọrụ ebube, ọrụ ịtụnanya ya na ihe omimi Chineke bụ amamihe n'onwe ya. Ịhụnanya ya ebukakwa, ụmụ mmadụ kelee n'ochekwa. Dọnna ekele dịrị gị Chukwu. Dọnna ekele dịrị gị Chukwu. Abụ m achịcha dị ndụ, dị nwenụ m na-ekwu. Abụ m achịcha dị ndụ, nke si n'eluigwe bịa. Abụ m achịcha dị ndụ, ndị na-enye ndụ n'ezie. abụ m achịcha dị ndụ, nke si n'eluigwe bịa. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ n'ezie. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ Kristi ekwuwo ya wee sị, belụsọ m erere ahụ na ọbara nwa nke mmadụ ṅụkwa ọbara ya. Belụsọ m erere ya nwanne m, merere ahụ m. Belụsọ m ịṅụ ọbara m, ọbara dị oke ọnụ, ị gaghị enwe ndụ n'ime gị. Abụ m achịcha dị ndụ, dị nwenụ na-ekwu. Abụ m achịcha dị ndụ, si n'eluigwe bịa. Abụ m achịcha dị ndụ, onye na-enye ndụ n'ezie. abụ m Achịcha dị ndụ, si n'eluigwe bịa. onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ezie. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ akpụ. Anatago m Jesu n'obi, ọ bụ mbọsị aṅụrị. O si n'eluigwe bịa n'ụwa, otito dịrị ya. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. N'ụmanị ka m Jesu kpọrọ onye nzọpụta nke m. O si n'eluigwe bịa n'ụwa, otito dịrị ya. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. Gee ntị
n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa, o si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. Yukarịsịa site tata ịgadị n'ime obi m, oge niile m ga-anọ n'ụwa nwere n'ụbọchị ọnwụ m. O si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa, o si n'eluigwe bịa, o si n'eluigwe, o si n'eluigwe bịa n'ụwa. Ka anyị yọọ ahịhịa. Onyenwe anyị anatala ahụ na ọbara nke nwa gị. Etu oriri nsọ si egosi ịdịkọ n'otu nke ndị kwerenụ, sikwa etu a mee ka ịdịkọ n'otu ahụ na-apụta ìhè n'ime nzukọ gị oge ncha site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị nọdụ anyị. Ya ga-enye anyị envelope maka Together in Mission. Tata na achịdasisi anyị bụ second day for Together in Mission maka ndị na-emere ya n'ụka gara aga. Ugbu ndị ọchas ga-enyekwara anyị aka were kee envelope ka anyị jisi ike wee zara afọ anyị. Daalụnụ. Ndị ushers na-agagharị kịta ike envelope Together in Mission nke a na-eme ofu ugboro n'arọ eji akwado parishes o nwere ka ọha ha ncha ncha. Ọ bụrụ na anyị lote mgbe anyị bịara ebe a ọfụ, anyị so ndị parish anụnwa so na ndị a na-enyere aka n'ego si na Together in Mission wee fụta. Anyị were gabazie n'iru wee were onwe anyị n'ime ha. Mana o nwere ndị anyị ka mma, ya bụ ndị dị etu a ka ha na-agakwa n'iru ka a na-enyere ha aka oge a bụ na mgbe ha nwerekwa onwe ha. O nwere ndị nke nwetara envelope ha n'ụlọ, ọ bụ na ifili gị ọ bụkwa na gị ị mara ebe ọ dị, ndị ushers bịa ị narakwa ha envelope ọzọ. Ọ bụrụ na gị emenwughị ihe tata, gbaa mbọ mee ya, weta ya na parish o weta ya ụbọchị ụka ọzọ. Emechakwa ndị ushers ga-anakọ ya tupu a na-agbasa. Ma imesi anya, ọ bụrụ na anataghị ya, nye any of us anyị eweli ya. Ka ha na-aga n'iru, anyị ka na-elotekwara anyị niile ndị otu tansi ka na-ekwu na akwa ha butelu na ha ka nwere onemene fọrọnụ ndị chọrọ ya ka unu fụ ịma ike bodo. Ikusa Convention nke a na-ama ọkụ ya dịka anyị si gwuo n'ụbọchị ụka gara aga. Nke arọ anụnwa bụ virtual convention. Ọ ga-ebido June 25 were kwụsị na izu ụka abụọ tata June 27. Ọ bụ anyị nwa Los Angeles Igbo Catholic Community Chapter ka a kwanyere ugwu
si na ọ bụ anyị ga-eji ụka nke 12 anyị were mechie convention niile. So ọ bụ ụka anyị ya aka ebe a ka a ga-eji were mechi Ikusa convention na USA. Ihe ọ pụtara bụ chapter niile 16 chapters ga-eso anyị were aka ụka ụbọchị anwa dịka anyị si eme tata. So anyị ya akwadosi ya ike, kwado onye ọfụma. Ọ bụrụ chapter niile ka e nere anya sị ha mebie, ha wee nesi anya si na ọ bụ Los Angeles ebe a nwe bidoro ya, ebe a ka ha ya agbatakwa mkpu. Eji n'aka na ike dị anyị na anyị ya aza ha ọfụma, na anyị ya apụta n'igwe. Ọ ihe ọ fụtalụ ụbọchị anwa kanopi niile aka ya atụkwu kanopi ndị ọzọ ya abata anyị niile ka ha fụta anyị ya na anyị na-aga n'iru. Ihe ọ pụtakwa bụ ndị kwaya unu ga-akwadosi ike, ndị ọfatri dance unu ga-akwado. Anyị ya aka ya niile ebe a ka o nwee ike ịbata ọtụtụ mmadụ ebe a ka a ga-aka ya. So ka anyị kwado ọfụma, ndị nna ndị nne, ka anyị gosi na enwere otu dị iche iche ma uniform anyị n'ụzọ dị iche iche, na anyị ya akwado ya ọfụma ọfụma maka ọ bụ anyị ka akwanyere ugwu. N'ime ya gbasa, a ga-enwe obere nzukọ onye isi ndị kwaya Kalista Ezeokoye n'ebe a tata ya anụ ya, wee na-ayọkwa onye isi ndị nne, onye isi ndị nna na ha ga-anụ ya. Paul Amuchie ga-anụ ya, onye ushers onye isi ha ga-anọkwa ya, onye isi ndị young adult. Unu gbasa ka unu bịa na ebe anụwa ọ na kanopi ebe a n'isi aka n'ime ebe a ka anyị na obere kpaa nkata. Ọ bụrụkwa na ihe ikusa na-atọ gị ụtọ rinne, ị chọọ ịtụnye alo, bịa ebe anwa. Maazị ụfọdụ anyị ga-enwekwa gị ebe anwa, ndị teknọlọji, maka ọ bụ unu nwa ya ahazi were fụ na ụwa niile na-afụ ihe anyị na-eme dịka esi eme ya tata. Ndị Igbo amaka klas, ọ dị nke ụbọchị tata ya bụ klaasị ikpeazụ unu ga-enwe. Bido emesịa nke tata unu agabazie ezumike, were cherezie mgbe eye ebidokwa ọzọ a ga-eme ka unu malụ. Ndị Igbo amaka klas ka unu malụ nke anwa. Ezinụlọ Austin Obika sị ka ya kene unu. Austin na onwe ya na ụmụ ya niile na afọ juru ha, na ha na-ayọ Chineke ka ọ gọzie ndị St. Eugene niile nyere aka n'ụzọ dị iche iche, were fụ na mama ha nwunye ya Ngozi Obika nke na-akụzi Igbo klas nke akara ụka nya na akwanyere ugwu niile, wee sị ka anyị kene unu ọfụma ọfụma, ka Chineke na-agọzikwa unu, na-edu unu, na-akwụghachi unu mmaji mmaji. Nke anyị si wee mata, ka anyị si wee fụ ezinụlọ anụnwa ha abịasịa arịta arịnọ, ma nwaanyị anụnwa metụtara ọtụtụ ndụ anyị niile. Anyị na-ekene unu, were na-ayọkwa ka anyị na-elota ha n'ekpere, were na-enyekwa aka n'ụzọ dị iche etu ọ na ihe emenwu. Ndị nna papa, ndị nna unu nọkwa ya, ndị nna papa, ndị nna papa, ọkwa ụbọchị ụka bụ ụbọchị unu.
Onya ka unu zi aza ndị olu na-ama jijiji na-asị ma anyị lotezikwa. Ka anyị lotere unu onye isi anyị nna anyị ukwu Ifedeba. Ka anyị kwado onye ọfụma. Onye ọbụla mara ebe uniform ya dị ya wefute ya sachaa ya ọfụma dekpọọ ya edekpọ. Nọ ịtụ ọsịmụsị wee zie unu. Ụbọchị anwa onye ọbụla ka unu nọrọ n'ụdị unu. Etu ndị nna si etu akwadozi ndị nna amarabụzi ihe mụnwa ya ekwu ọdụ unu n'aka. Ọkwa unu na ya ndị nne mama. Ndị nne mama. Ndị nne mama. Ndị nna olu ha aka nke unu so ọ dị nke akwadokarịrị unu nwa. So anyị na-ekene onye ọbụla were na-asị unu ọ bụ eziokwu anyị ekene ka fada unu fụrụ na canopy dị ọ bụrụ na anyị nọ na moto ọ ka bụ ofu ihe na tata oyi na-atụ onye ọbụla. Anyị wee na-ekenekwa ndị fada nye kara ụka tata. Fada mmụọ na-eke Houston chapter Ikusa and Ikusa chaplain general anyị na-ekene ya kụọrọ na ya aka. Wee na-ekenekwa ụkọchukwu anyị bụ isi anwụrụ kwaba okpu Fada Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Otito dịrị Jesu. Achọrọ m ikene Father Jude. Anọ m ebe a last Sunday, wee bịakwa this Sunday, and he welcomed me so well. N'ọnụ nwa n'onwe ụnọ ndị Igbo Catholic LA na Tony na ndị bie ebe a ka nọ. Ife menụ na stress erikakwa n'obodo a. Onwe ka o si elue esi change of environment might do it. So wee gbapụta bịa zoo ebe a for 1 week. Iji gwa na eziokwu, it has made all the difference. So ngechi yakwa tomorrow back to the frying pan or whatever. So biko asị m ka nkene unu. Ọbịbịa m bịara, each time m bịara ebe a, I pick up something. Last Sunday, abịa m n'aka n'ilo, yes. Okay, but ukwu ọjị na ukwu ụdala, akọpịkwa m nke anwa. Nlo na Houston, I'm going to push it. Yeah, because ijigwu na eziokwu, it makes a difference. Etu nus wee gbapụta ebe a, ịgbaga n'ukwu ọjị anwa, ọkalịa na begi, is going to make a difference. Etu aka ọ dịkwa n'ukwu ụdala, you get something. Ụwa anụwa kwa na-aga na-amụta, ị na-akọpị things. Tiripụta ife onye nke gị ma gịnị ka nke ya mma. So wee bụlụ ya, biko ife ọzọ m mụtakwala ebe a that's going to help is your precision and your punctuality. As it 12 emegini ebido. That is very good because as kunu si eme mebenie na-aga ndị ọzọ ga na-amụrụkwa from you. One more thing chọrọ itinye biko ọ dịkwa mkpa. Ọ na-abụ enwe convention, normally the chaplain na-ede something. Amara m how many na-agụ ya. When I read this here, or then that what do you call it? Bulletin. Or is that brochure? Thank you, brochure. And you don't know what happens to it. But anyway, this year I'm not sure, Nogad, but my subject is something I think would be relevant. And that is Onyaha na Nwanne. Onyaha na Nwanne. I'm not going to preach anything, but not to remind you. Now, ife anwa bụ ife ndị Igbo kwetere.
onye ahapụ na nwanne ya. Ndị be anyị, ụkpala okpoko gburu, gịnị mere? Ntị chilie, sọsọ osisi ka a na-agwa na a ga-egbu na ọkakwụla ebe anwa. Wee bụrụ ife na-eme na be anyị kịta. It's not something ị ga-asị, anyị bụ ndị Catholic, anyị na-eje ekpere, anyị na-eme ife dị, but we don't care ife ndị nke ụwa, ọ bụrụ ife ndị nke ụwa. Jee na your Bible ka ịfụ how the Jewish people have always, anọ mfụ ka ekwuru ndị nne ma kedu ife unu za? Chukwu bụ ike anyị. That is great. Chukwu bụ ike anyị. Chukwu bụ ike anyị. Mgbe ịfụ mmadụ na-akwakọ na-akwadosi ike, loads of terrorists and what have you, na-ebudata na ana Igbo, what are you going to do? Even Chenai Kweslimen, we must be concerned with even a menabai. And overall, just I karo keba. No. I get 2 ways or 3. I get nelo tefene ekbele. Chukwu bi ike. And I am an omogondu kwadosili to invade Israel. But God did something. I'm with Omel Pharaoh. I'm with Omel Ndiozonine. Chukwu bi ike. So, I got it. Only social media, and most of the time. I feel that now, you just can't, what is happening? The horrible. That na Nigeria ketana, ozunwe cannot see eba. I won't be surprised. I'm not saying no if amen. And we cannot nobody cares anymore. Blood, means much to our people. Because I forgot too much. I also make one also mezine. Or if I know, nkemele me ayaka yasroya also mezina. Because and my yono, you can do something. What you can do is pray to God all the time for our people. Ilozonafa for ife neme na nibo. Ilozonafa oya bo na enwoke iboku. Prayer. Chukwu bụ ike anyị. Nke ịbụa, Chukwu na-abụkwa ike gị, but no ne anya, onye gị everything. All is for you then to add something. Ịbịa ụtụtụ ne Chukwu bụ ike m, Chukwu, God help me. Gụna akwụkwọ ka iwe pass aka ibe gị. Chukwu bụ ike m. It's not going to work. Because He's giving you everything, prepared you. Jeme, ọ bụ na o nwere ife mere go nwere extraordinary things, your Chukwu, if you know, He will always answer you. So, nke ahụ abụla ọzọ. Biko no, ka a na-ayọ Chineke. Nke abụọ, there are other things we can do here. Ụfọdụ nwere contact with ndị ebe a. Ụfọdụ n'ọlụ na-alụ ma ndị gọọmenti, ndị Congress, ife niile a. Let us show them this is what we are seeing over there. On the Jews in Ebanwa, Bondo Zolo, Israel. Eji declare Israel, and America recognize Afa. On the Jews. It's what called the qua, non the Jews and the Oboda no men, South Africa, Melil apartheid. I get Meliku. Seneke Kechuku. If you mean it, God will know. Because many things. Lobby. So many ways we can help. Above all, please teach your children history so that nobody will forget you or forget us. Ụmụaka ilu na Nigeria emechigo history, ada akuzi history na school. Onye ada akuzi history nwere ife ọ na-ezo. So, teach them. Nwere ife even maka ụmụnna na maka ife niile famala about it. Then the continuity. I don't want to take your time too much, but there is so much. Eventually, Kubona, which I would have said, Nogi Kusabo, because don't forget your people. Please, do not. And actually, for
hosting Ikusa in the liturgically. The Kasweku Ikusa Bidokweneba. And so far, you are showing a good example. And I thank you again. I thank Father Jude. Biko imeka. Otito dilin Jesu. Nandwe bebe. Ya anyị ekele Fada mmụọ na-eke wee na-ekelekwa anyị niile Fada ịnara okelela anyị ndị Houston ya ekelela anyị si ha na anyị n'ọfụma amen site na enyemaka nke Chukwu. So gbasazere okwu abụ n'ọnụ unu mara asị na June 15 ihe niile emepe, right? June 15 ya nwanne echi California emepe and so on. So gbasara ịba n'ụlọ ụka anyị ka ga-eji nwayọọ na-ene anya maybe by July, n'ime ọnwa July ka anyị tapụzie ya ọrụ okwu ọnụ wee mara ka a ga-esi mee ya. Ọ dị ka etu ka anyị ga-esi dewegodi ya kịta. Daalụnụ ụnụ ọcha ka anyị gbasa. Onwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị. ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Ekele dịrị Chukwu. Chineke nna ndewo, ndewo, onye kere ụwa ndewo, imeela o. Chineke nna ndewo, Ndewo, onye kere ụwa ndewo, imeela. anyị na-ekele gị, nara ekele anyị, onye mere mma, nara ekele anyị, imeela o. Chineke nna ndewo, ndewo, onye kere ụwa ndewo, imeela. Chineke ndewo, Chineke imeela o. Chineke ndewo, Chineke imeela o. Chineke nna ndewo. Amen. Hallelujah. Praise God.